ekene m unu. Ebe anyị nọ n'ụtụtụ a bụ na ObeAguUno. ObeAguUno dị na Enugu steeti. Ọ dị mma. Unu nụrụ ihe mere na ebe anụnwa. Nya ka isi ka ibuteke na ebe ahụ ka nya bụ ihe si wee eme n'ụtụtụ anụnwa. Ọ na BBC News Igbo ka anyị nọ na-esonyesi anyị ike. Ọ dị mma. Dịka anyị si wee nụ na nnukwute ihe egwu mere ebe a. Unu n'anya kịtụ na afụ na ebe a bụ ObeAguUno nke dị na Nkanu n'Enugu steeti. N'isi ụtụtụ tata ka ndị ji egbe a na-amaghị ndị ha bụ gbagburu ndị uwe ojii n'ebe anụnwa na-eche nche. Ị na-anya kịta ka anyị si wee hụ ndị uwe ojii agbagburu ebe a dị mmadụ 4. Agbagbukwaziri otu onye a sị na ọ bụ onye ụkọchukwu nọkwa ebe a, ma gbagbukwazịa otu onye ọzọ a sị na ọ bụ onye neighborhood. Ị na-anya ugbu a ịhụ na ndị bịara ikpu moto abịala ịkpụpụ ya bụ ụgbọala ndị uwe ojii ahụ nwere ya bụ nsogbu. Ebe a bụ ebe a na-akpọ ObeAguUno. ObeAguUno a dị na ọkụ na-anọ n'Enugu steeti. Ị na-anya kịta ịhụ aha ya bụ obodo. Ya bụ ihe ịgba anya mmiri mere n'ụtụtụ tata. Rosemary Odife, ụtụtụ ọma. Chima Ndụkụba, ụtụtụ ọma nke gị kwa. Otu a ka anyị siri wee hụ ya n'Enugu tata. Ndị uwe ojii eburula ozu ndị otu ha mmadụ 4 ahụ bụ ndị agbagburu n'isi ụtụtụ tata ebe a wee gaba na ụlọ ebe a na-adọba ozu. Ị na-anya kịta ịhụ na ọ bụ ndị na-akpụzi ụgbọala bụ ihe na-emezi. Your back. Ndị anyị hụrụ ebe a bụ ndị na-achọ ka ha kpụpụ ya bụ ụgbọala danyere n'ebe a. O nwere otu onye n'ebe a ka ọ gwatụgede anyị ka ya bụ ihe si wee mee. Nna ndewo. Ị nwere ike ịgwa anyị afọ ebe anụnwa anyị nọ? Ebe anyị nọ bụ ObeAguUno Amodo. Ihe mere n'ebe a bụ ụnyaahụ anyị na-anata from Enugu, from ime Enugu town. So unknown people, ndị bụ egbe bụ hilos white wee anyị echekwa na polisi na onwe ha makwa onwe ha. So ya na-afụ bụ otu n'ime polisi nke na-akwụsị ha rịa ya elu. So afụgoro ndị ọzọ fụzie na ọkọta ọkariziri ha agbaniwezi egbe elu. So ha wazi n'obi nọ na hilos wee mapụtasị agbawazi everybody ma polisi ma ha niile. Almost polisi 7 or 6 nwụrụ. Anyị ndị bụzikwa ndị na-abụghị ndị polisi bụ mmadụ nkịtị dị ka ayụwa gbarazi etinyezi isi n'ọhịa ha na-agbakwu ma egbe. Ibi ma onye nke bụ nwunye m agbatakwuru egbe n'ụkwụ. Chimo mkpụrụ mmadụ ole na ole mgbe ọtụtapụ. Biko unu enwe iwe, ndị mmadụ na-ajụ anyị kedu ihe anyị ji na-ese azụ ya. Ịma na obodo adịrọ mma. Ka nwa mmadụ dị n'safe. Ọnya ka anyị ji wee na-ese n'azụ ya, mana ige ntị ị ga-anụ ihe ọ na-agwa anyị. Ebe a na-ekwu asịla na ka ekwe n'ebe ndị uwe ojii anụkwa na ha pụtara na ha agbago ọsọ ka ọ gịnị.
na ha pụta na ọ bụ na obi kara ha n'ebe ha na-akpa mkpamkpa dị egwu ha achọghị ime ka ndị mmadụ nwụrụ mmiri tọgbu iko mgbe a na-ekwu na mụnwa nọkwa na mgbede ọhịa ebe a makpuru n'ọzọ m na-ahụ bụ were fuel wee tinye moto ha ọkụ so asụ mba na onye n'ime ha bikọzi ha n'iche kpuchichara ihu ewe onye nke a na-afụ iru anya ha si wee aka mma na-atọ ọnụnụ ka a gbadawa ụzọ amaghị ụzọ na a chọrọ ijekwa ebe ahụ wee yikwo ndị nke n'ebe ahụ egwu ma gbugharịa ya ha moto ha wee banyekwa gbadawazịa so ndezi dị ndụ wee na-amapụtazi ma esokwa m n'otu n'ime ndị pụtakwaranụ kene Chineke emeziri bụ nwunye m na-eti mkpu na ụkwụ ya emeziri bụ moto ọbụla ịfụrụ ị na-akpọ ha na-agba ma keke otu n'ime ndị nke agbatakwara egbekwa nọkwa na anakwa ma ndị ha ji moto nye elu so mgbe a na-eme ihe dị otu a o Chineke eme ebere ọbụma otu onye ọkada yọdega onyere m aka bụrụzie my wife wee gawazi ụlọọgwụ ka ọ nọ na so this morning adọgokwana m ego abụrụ ụgbọala m ndị polisi dịkwara n'ebe a na-emecha ihe mere ma yesterday night m bịakwara m drọpụrụ abịakwa ịbịa buru ngwongwo ma ihe dị na moto m ndị polisi one of them mmadụ abụọ Chukwu mere ha dị ndụ egbe ha sef amaghị ebe ha tọsara egbe ha na-achọkwu ma n'abalị na ndị eke na-ebe akwa ọ dị mma kedu mgbe ihe a ji megwa kena anyị time o ji mee ebe 6:45 nke mgbede ọ dị mma ndewo ndo ọkwa nwunye gị na ha dị mma ọ dị mma unu anụgo ka o si wee kwuo ya ọ bụ otu onye na-eme njem jekwudoro ya bụ ihe oge ọ na-eme n'ObeAgụ ọkụ na anọ dị n'Enugu steeti dịka o si kọrọ anyị ka o jichere ọkara gafee elekere 6 nke mgbede ụnyaahụ ka ndị ahụ a na-amaghị ndị ha bubu egbe gbapụtara n'ụzọ ebe a wee jide ndị uwe ojii na-eche nche ebe a wee were egbe gbakasịa ha o wee bụrụ ihe ịgba anya mmiri dịka anyị si na-afụ ugbu a na ndị uwe ojii eburula ndị otu ha anya bụ ihe metụtara inekwa anya kịta anụnwa dịka anya bụ nwa amadi si wee gwa anyị na nwunye ya bụkwa onye agbara egbe n'ụkwụ na ndị ahụ bụ ndị ji egbe a na-amaghị ndị ha bụ sikwara na ha agaba n'ebe a na-akpọ Amagunze anyị ka ga na-ewetara unu ka nya bụ ihe si wee na-aga ọ n'Enugu steeti ka anyị nọ n'ụtụtụ anụnwa wee na-ewetara unu ka ndị ji egbe a na-amaghị ndị ha bụ siri wee kpamkpamkpa n'ebe a na-akpọ ObeAguUno nke dị na Enugu South n'Enugu steeti ka anyị na-agakwanụ n'iru unu ewe n'iwe anyị ga-eji ọsọ gbapụ ebe a maka obodo adịghị mma ọ bụ eziokwu na ndị mmadụ ka na-atụ egwu mana anyị na-anya kịta ifu na ndị mmadụ amalite na
la